Na Mrs. Otudo, Chief Obierika Weze Efunamba na Mrs. Agwunobi. Biko, anyị nwekwara Ezugonna, chairman ndị Boston branch, na nwunye ya. Ana m ekene unu, so unu nnọọ. Ife onye echi, biko, ya zelụ na anyị na-eme ka anyị cut time. Biko, na Anaedo London branch, Anaedo London branch, anyị na-egosi onye isi anyị si na Naịjirịa na anyị enwego ọjị. Ọdịnawale, biko, nke a ọjị ndị London branch wee na-asụ unu nnọọ. Anaedo kwenu. Anaedo kwekwanụ. Anaedo kwezuonụ. Ọhaneze ndị London branch represent gị ọjị ka a tụọ elu ebe a ga-esite ka ọ ghara ese na okwu. Dịka tradition si kwuo, ọ bụ ọrụ dụrụ na ndị national officers na ọbụ maka enyefe ọjị. Ndị branch chairman eteki ụmụ maazị ndị dị mkpa na-atụgharịsị ọjị. Kelee onye bụ the protocol or MC. MC, come. Then group of four. And who tell all the 30 men first. Mkpụrụ oge ọ na-ebi. Okay, dịka o si dọkịta ka branch chairman nwee ike nnebanye anya mara ndị okenye a ga-atụnyeziri ọjị. Biko, National President, because of time, lack of time. Chinawata. Enwere ndị niile, enwere so many people chiri echichi here. Biko, biko, ana m ayọ, ana m ayọ, I recognize everybody, ihe onye si, ihe onye chiri eze. Achọrọ ịgwa otu onye chiri echichi ka o represent ndị niile chiri echichi nke a. Biko, ana m ayọ. Every, biko, on behalf of ndị niile chiri echichi here, were ọjị ya represent ha, biko, ka anyị na-aga n'ihu. Anaedo kwenu! Anaedo kwenu! Anaedo kwezuenu! Ee, ndị otu ndị ibe m ndị chiri echi, unu afụgo n'ọjị ndị a na-edonye n'anya ọnụ fụrụ ya n'udo chia ndị a na-edo.